ụmụnne daalụ na unu n'anya unu ga-afụ afa kọleji ahụ afa yunivesiti ahụ ngwa unu fa na-eme kọs Oxford International Educational Group ọ bụ afafa ya bụ iche ofe online ị ga-afụ ibido mebe apply maka ọ bụ fanwa na-emezi na-ewe international student fa wee gị gụchaa akwụkwọ na nke fa ịbịa ime placement imeche placement bụ ije mee practical iwee mara ọrụ fa enye gị employers group of employers abịa mee gị interview ị ga-akwado ọfụma ifugofa Oxford International Group Oxford International launches adult social care course in the UK. Global provider Oxford International just screenshot onya ka ifuzi afapa n'uju ọbara ulu unu chọọ onye ga-enyere unu aka wee mmekwa anya application ọ bụ unu chọọ maka asịkwa na imam inidire higher education ọ bụ WAEC ka ị need mana ị need academic IELTS academic ịgụọ ihe ọfụma ị ga-afụ asịrị na ọ bụ ịgụcha akwụkwọ ọ bụ 9 months ị ga-eme 6 months n'ime ụlọ akwụkwọ mee 3 months na practical ebe ị ga-anọ mụọ ọrụ ahụ nya placement ka ị wee mara ọrụ ahụ ị ga-abụ skilled worker a ga-ewe gị ozugbo nye gị sponsorship mana o nwere campus na London a na-akwụ £9,000 na London campus mana Oxford campus a na-akwụ £8,000 ifugie £1,000 difference ọ bụrụ na ị chọrọ ịgụ n'Oxford campus n'Oxford ị mara na ị ga-akwụ £8,000 ọ bụ ihe a na-ana ị ga-akwụ ụgwọ akwụkwọ na school direct ị ga-browse nwunye ịchọrọ link ya ọ bụrụ na ị chọrọ link ya ime ka mmalụ ị chọrọ ndị ga-enyere gị aka mee application ị ga-eme nwukwu ya n'aka gị short mee nie n'aka unu achọ na ndị ga-emelu unu application maka o nwekwa ike na unu commission so ọ bụrụ na ị nwenwule ego ị dive on internet ị ga-afụkwa nọmba ị ga-afụ ebe ị ga-eme application ibido mebe imeche ịbịa akwụkwọ a ga-enye gị ịkwụrụ ụgwọ akwụkwọ enye gị admission enye gị cast enye gị ihe niile iji ga-eje chọọ visa ịbịa gụọ akwụkwọ ịgụcha akwụkwọ 9 months ka ị ga-agụnya bụ akwụkwọ 6 months na campus ịgụọ ya na nya theory edujekwa gị ebe ị ga-amụ practical ya fa na lack health and social care bad unafilia Global provider Oxford International Group ifugie OIEG abbreviation ya ọ bụ International Education Group ndị Oxford na-eme na United Kingdom fa ga-train health and social care fa train ndị health and social care enye unu training practical ka unu wee mara ọrụ unu afro link ya na link ya ka ọ na-acha ọ dị highlighted ọ na-acha pink ebe ahụ ọkwa unu fili ya ụmụnne kesenu ka ndị amara wee mara ndewo no